Kendi ba inde won. Chitakwa na ha mbo Chidi Ikenna Amobi. Anyị bịara ka anyị nụ ya n'ụbọchị nke taata. Ka anyị gosipụtakwa unu dịka anyị kwere unu nkwa na anyị ga na-ewepụta omenala Igbo n'ebe ọ dị ukwuu. Ife ọbụla gbasara ndị Igbo dị mma, nke dị nṅomi, nke ndị Igbo kwesịrị ka eṅomie, nke ndị Igbo kwesịrị ka asị na otu a ka esi eme ya n'ala Igbo niile. Ọ bịa ka anyị ji bịa na Nnobi n'ụbọchị nke taata ka anyị gosipụtara unu otu igwe si agba ọfala na Nnobi. Na Nnobi nke anyị nọ taata, ebe ndị igwe na-agba ọfala na anị Nnobi taata. Sonyere anyị dịka anyị na-akwado igosipụtara gị ya bụ ihe. Ndaalụ. Có nào nó bé đi không có nè.